into business or what traffic in our business. Unmarried. Hey. I want to inherent to now want to mad. Yes. Na Lagos. What for number? 08067220370. Now get it. They keep on number. But I not him. Or we will call our brother na phone anyhow. Give me attention. Okay, sir. Now, you get Jack and choose you. On your laga pocket for Lolo. Game and apado. People in the meet you know all. Make sure that police, you know, obodo will in on him. Got there with woman police got there when they age program on ya. Okay, sir. In that part no Buddha on ya honor. To be now when you to make your entry in any nearby police station. Where is him? Onye ọbụla ọnwụ ma ọ bụ onye n'obodo oyibo kpọrọ gị gị na ya kpawa nkata agbakwala ara gị na WhatsApp agbakwala ọtọ gị na jide aka na ntị gị ọwụ ife n'isi ka nwere ọ na-awụ na ụhụ na-amụ ọ na-amadịrị isi onye ke alakịrị na achọ m iluzi ya ka nye ihe ọbụla ntị jide aka na ntị gị ọfụma ịbịala na emele gị interview mbụ agbakwala ọtọ gị na WhatsApp repeat after me agbakwala ọtọ gị na WhatsApp repeat after me gị so ka esa Chineke agba gị ọkụ agbakwala ọtọ gị na WhatsApp ọtụ nke gị gị sọtụ bụ enwere m ọtụ Chineke agba gị ọkụ ọtụ m ga-agba ọtụ m na WhatsApp. Bye bye. Thank you, sir. Daa niile fọdụrụ m na daa YouTube dọrọ unu Chukwu okike gọzie unu. Chukwu okike gọzie unu. Ihe ọmbụ gị bịa ebe a? Mba. The first time m bịa anyị ekwu for long cut because anọ m ihe na-ekwu. eme ndị nta Good afternoon. Mba. ebe ị nọ na-eme mkpọtụ ebe ị nọ na-eme mkpọtụ Ọ dịtụla m ugbu a? ọ dịghị mma ị ga-aga ebe ndị mmadụ anọrọ Abatara m n'ime shọpụ m na-ere ahịa m nwere restaurant so ọ nọ n'ụzọ. ịwụnụ nwaanyị mama put na Ọ restaurant ọwụ mama put. ihe ị na-ere wụ mama put ele ndị iche dị na gị na onye na-ebugharị na trọk ele ndị iche dị na gị na onye na-ebugharị mama maka enwere wetara chere Chineke agbaghị ọkụ maka iwetara ego kwụli ụgwọ shọp ịbịa akọ restaurant awụ mama put ihe nwe nwaanyị mama put Ee, awụ nwaanyị mama put. ya na-akọ gana leghị isi ya weta onye mama put ọwụ ofu ihe Awụ ofu ihe. But awụ m chef. Onye m ji dị iche na mama put. agbaghị ọkụ ọwụ ofu English na-egbu unu eweta ihe ji dị iche ihe ahụ isi nwa akwụkwọ nwaanyị mama put ụgwọ ọ ga-abịa bịa sie ya ka nga akọ mụla eweta ofu English na-egbu unu ha enwe nwaanyị mama put Ekwetala m. wepụ Bluetooth ahụ iti na ntị kpọtụ na ebe a Ọ ma m ji nụ ihe ị na-ekwu because m wepụ ya aga m anụ ihe ị na-ekwu. ee dịwa kara ekwentị gị na $1 abụ ị were ekwele ya gawa ebe mkpọtụ ụlọ Mkpọtụ dịkwa too much. bịa madam ọwụgụ a ka m ga-arịzi mama ihe megego kwụrụ ebe ahụ ga na-atịle ama atụ ka steeti ka ewesa dalili kwụrụ ebe ahụ ga na-atụ atụrụ m steeti
ya hom ge para skate ya de ke wo sa da ni aja de kwenta tano we pa ka da so de asige to lo le wa ya na front hey why you say why you we talk tano ade pro ya were phone mi e ba ho na me poto o na me poto ọ na-eme mkpọtụ ọfụma aha gị Aha m wụ Amarachi. Amarachi onye Amarachi ọfụrụ. na-eti mkpu maka mkpọtụ ahụ ka olu gị ka mkpọtụ ahụ Amarachi ọfụrụ m. dị afọ ole Adị m 38. emubuole nwa Mba. ị lụọla di Mba. nne gị na nna gị ha dị ndụ Mba. ewu father na mma gị ọ nwụọla Anwụọla. nna gịnị gburu nna gị na nne gị Akara hụ nka nwụọ. ọnwụ ụka na famili ụmụnne gị ọ dị ole Anyị dị 6. ị je eyi pant Ana m eyi pant. pant ole ka ị na-eyi n'ime Ofu. ị ji aṅa amụ Sometimes. ụmụ nwoke ole ka e nyụrụla amụ ha Ọ wụ ofu. egbe pụtara ofu nwoke tara na gị ọkwa ihe mere ya that day nwa nwere problem ihe akwa ihe mere dis gị that day ọ bịara nga ọkwazi same thing mere ya that day ọ bịara nga Mba, ọgbọtọ wụ ofu ka m. onye ke nwere ụtụ ya telling you leave home Hello, Bishop. ị bịala nga mbụ Mba, ị lụọla di mba, anụbeghị m. Adị m single. ka eme otu ọfụma anakwa m egwu ebe a ị mara na ị lụọla di gbatuoro m ebe a Modi Bishop. jekwa m otu ana m egwu ebe ị mara na ị lụọla di pụọrọ m ebe a Bishop, adị m single. Oh, ọkwa ịma na ihe ọbụla mere ebe a ga-abalị iwe akwọju m gaa n'iru mee yes, gị na. nta Gaa n'ihu mee m interview na. Yes. bilie ọtọ dewe akara ekwentị gị n'ala gị bilie ọtọ lara m azụ madam ka m na-eme ọsịsọ dị ya Okay. Ihe ji nwayọ. Oh, chere achọpụta ọchị Chineke agbaghị ọkụ m ga-eji wuchi nwayọ ọ gị ga-abịa gwa m otu m na-esi akọtụrụ ụlọ m sorry. dewe akara ekwentị gị n'ala gị bilie ọtọ n'azụ dewe ya n'ala Okay. Oh. Oh my God. bịa shọvel bịa were fon ahụ dewe ebe ihere na-aga abata ebe a ịha ka trepan dewe kamera m ga-ahụ gị ya wepụ aka n'akpa gị Afum. wepụ aka n'akpa gị lee anya don't joke with me here oh. Okay. Listen madam listen ya na ịchọga nga ị na-aga eme Kiddies Avenue ọnwa ebe a kpewo nzaki ọsọ ụmụ nwaanyị jọs kwụrụ wepụ aka n'akpa gị bịa tanụa
then no telegi ke yiri applicant ya were phone ede afọ ole achọm that ọchị ede afọ ole iri ito na ito. gịnị ka ị na-arụ Abụ m gịnị ka ị na-arụ Bishop, asị gị na mbụ care assistant. Ị na-anụ ihe m na-ekwu? anọ na m iwe onye ebe Thank you. Abụ m onye Anambra steeti. ebe na Anambra na-ele anya ebe a concentrate hey listen anya iwe anya ime iwe m maka Chineke a na-abụghị ọnụ ya kwụsị na-emesarị aka onwe gị wepụ aka na ntị gị wepụ aka na ntị gị na-ekpo ochi ha nnọọ ka na saiz ka ha breki moto ị ga nga abịa abịa emegharị m ka atọ mbebi ka ebe isi na-anọnyere anyị United Kingdom. ebe na United Kingdom Scotland. bịa wepụ aka n'isi nye hand breki a nọrọ otu nga hand breki moto nọrọ otu nga Chineke agbaghị ọkụ achọ m that touch here Okay. ị mụọla nwa Mba, enwero m. iwe onye ebe Abụ m onye Nnewi South. Ụkpọ. Local government Ụkpọ. ebe na ụkpọ Ụkpọ. Um, onye Ụmụdiji. obodo a nọ mụọ gụwa ala nna gị ka ị na-eche eche Chineke agbaghị ọkụ obodo a nọ Etoro m na Chineke bai. akpọghị ọkụ Etoro m bishọp chere. Etoro m n'ụlọ oyiwe wena gị. Adị m enye plus m pụọ Naijiria. So etoro m n'ụlọ. That's it. Ọ bụrụ fọtụ. ngwa gee m So ntị ọfụma gee m ntị ihere onwe gị emekwala gị hia don't be proud adịkwala anya achọ m that touch here adịla bọọdụ gị a na-ekwu ya mmecha oh na-esi ya ka sorry. gị ga-achịpụta ala nna gị na ama nna gị mmecha gị tabịa gị gbalị isi ike chọpụta ebe isi mara ebe ọ bụrụ ya n'isi Onye Ụmụdiji. ụmụ nwoke ole tarala gị Mm, ọ dị ka oyibo. bịa ewecha mara n'ihu gị otu a Ị wepụ na-afụ n'aka m? n'isi gị nwa yiri akpụ ahụ adịkwa gị Hold them bishop. Nna n'ihe na-ekwu sorry. lee ihe imege ndị ọka nkịta chụrụ ọsọ geme otu a geme otu a geme otu a ọwara ya adịghị Sorry. Ka m bụrụ medicated ma anya na-egbu m. kpuru ya onye katrat anyị katrat anyị ọ gara mmadụ ha dị ndụ Eye. ụmụnne gị ọ dị ole Ụmụnne m dị 7. otele Rosanna mpa gị mụchara Eye. ụmụ nwoke ndị atarala gị ji aṅụ ha amụ
nwaanyị katrat iji agụ ụmụ nwoke ndị atarala ga-amụ It's again. ụmụ nwoke ndị atarala gị iji aṅụ ha amụ Bishop. Hello? ya katun bili ọtọ n'oche ahụ Good afternoon, sir. wepụ aka n'olu gị lekpa osi hichaa rọba arụrụ arụ yipụ ihe ahụ iyi n'anya Anya na-egbu m. yipụ ya ma ahụ gị anya na-egbu gị unu were cha anya nyochaa amụ unu abịa nga abịa yiwe m glasses anya na-egbu ịhụ amụ n'anya ga-egbu gị ị na nwoke ahụ so okwu ga-akọwawa otu amụ ya dị ị nọ na di ị mụọla nwa ịbara ihe ọbụla na ebe a ga-abadiwe akwụkwọ m gaa n'iru mee gị ntabi gbanyụọ fan ahụ dewe kamera na bili ọtọ gị azụ Mba. blọkọrọ m this woman kọrọ m anya blọkị ọ maka ring ahụ oyi ka m ji akọ ya blọkị thank you ahụrụ m the ring that is why they say ka akọ ya blọkị ị ga-anọ na di gị bịa ya na distract my life iwu onye ara BB. Oh, good afternoon, sir. blọkọrọ m this woman blọkọrọ m Good hapụ ya afternoon, sir. moderator hapụ ya na mbụ gị bịa ebe a moderator ga mee that woman on block gị bịaghachi okay call ya block it please call ya block all the account all right thank you so much I love that active moderators Daalụkwa sir. MC. Good evening, sir. masih iwu nketa iwe ego iwe itata ịgba ahụ hụrụ were isi tata bịa nga bịa dere blasị nkụ kere for here Ka m gire. kere for Ka anyị here gire, ahụ ka anyị gire. gbara ọtọ bịa nga bịa akpọbi ha Chineke akpọ ha ọkọ ọ bụrụ nwaanyị gba ahụ hụrụ na-akpọwa ha akwụla ọnwa ha asawo ụmụ nwaanyị gbara ọtọ n'ụdị agụ ha niile nwa bingo mana ihe dịrị nwaanyị dịrị nwoke ahụ nwaanyị ji dịrị mkpa n'ebe nwoke na ọkpa ahụ gị kwesịrị iji dị mkpa
Bishop ndewo. Ndewo sir. Therefore, 25. okay, but I went from say the 25. Yeah, okay, but I went from say that for me. Why did you shit? Bishop, good afternoon. Okay, the level. But daddy ibutum now. Ibutum. Yeah. I did hook up Emily. Nga will laugh. You know, I am back now. Go where I want. Give for one cause of her. I walk over give with another place. You know, I am back now. What phone number gang? Search. What phone number gang? This is that for them. 070 37 3742. One call will approve it or getting up off for marriage. It or get back here. Mana Bishop o wee ntị ịgwa gị. Cheka ngwa gị o wee ntị ịgwa gị. O wee that day imechaghọ m interview o wee chat ime ebe a. Ọ bụ na the man anụgo nwaanyị ọ bịa chat am. Si m na ọ chọ ka m bịa fịa na ọ nọ Philippines na ọ chọ ka m bịa Ọnịcha ka m bịa fịa. M wee sị na m ada abịa Ọnịcha na m ama m bịa. Ọ sị m na ọ gara Abakaliki na ọ gafebe nna Enugu na ọ ga-abịa Enugu ka mụ nya afụ. So the man a na-akpọ ma dizbe pick call ya. Mmechezie bịazie TikTok bịa fie ebe o post ebe na nwunye ya nọ. Some of ndị na-achat mmadụ ebe a, some of them adịgo married. Ha na-achọ onye ha na-edeceive. Ya rịọ ya wa bụ ihe dị n'ime ya. You are going to such a person. Such a person. They are to you again. You will take picture on TikTok. You will have mad fast. And I know Advert. yes, may advert. Or guy Lola wine now, Babu Kualo. Jenny Kuta. So I got it Lola wine now, Babu Kualo. Now Babu Kualo. Yeah, here on social media. When I near Nabagina. Look over it. Ọ sị m na ọ ga-achọ ka ọ gazie nwunye ya. Okwu ọnụ na ọ sị m na ọ chọ ka m bịa ka mụ na ya mekọ. Tufu ọgwa gị okwu ọlụlụ ọbazu uru. Ọ dịrị gị n'aka ma ịda na isoro nwoke lụrụ nwaanyị ọ nwoke na-alụ nwaanyị. Ị na ihe na-agwa gị na bikos nwoke lụrụ nwaanyị nwere ike ịchọkwa nwaanyị abụọ lụọ. Mezuo ya abụọ ọ dị possible. Ọ dị gị n'aka ịda na isi ya mba ọ gị si ya Ịma na ihe na-akọsi ya some of them adị agbaga ka ahịa atọ ndị agbagbuo gị alligator pepe tara nga abịa awụghị ọnụ wa Chineke afụọ gị ọnụ nwee chọọ. Bishop, good evening. Bịa kpe yiri akanwụ n'anya ị mara na ịlụọla di gị shighi afọ ịlụọla di Mba. ị mụọla nwa Ya. ụmụ ole ka iji Ofu. iji ụmụ ofu onye tụwara gị mere ebe ọ nọ Maazịkwa m ebe ọ nọ. onye tụwara gị ma eme ebe ọ nọ ịma ma ofuru efu ịma ma ọ dị ndụ nwa gị kelee ebe ị ga-agwa ya sị nna ya chi Nne ya sị na ọ ya anụzi na osilọ m n'aka. Akwụrụ ụgwọ isi gị tupu gị na ya separate
akwụrụ ụgwọ isi m anyị na-eme ọyị. obodo onye tọwara gị ime nke unu mega ọyị maka obodo ọwụ Ya. ime obodo oshini anyị ma be ha mekwe ka nwa gị ahụ na-amata obodo nne ya onye tọwara gị ime ọ dịkwa oke mkpa ahụkwara m nga chere Chineke agba gị ọkụ mekwe ma ị ga-alị ya ma ị ga-alị ya ọ dịkwa oke mkpa ahụkwara nga nwatakịrị nwere mma magbuo onye na-ejighị mma ya na-ejighị ya nna ya bilie ọtọ atụrụla ihe ụtọ ka unu mege bifo get eche enwe mgbe a gwara gị okwu ọlụ ga abọghị otele gị bilie ọtọ tewe kamera onye ọ bịara ka nchebe medori ya tewe kamera gị la azụ na-aga ọtọ mmụọ nwa igbochi nwatakịrị from ịmata onye nwe nne ya network ka evughị with slow motion o vughị with slow motion network ka evughị with slow motion Bishop, good afternoon. Bishop, good afternoon. hụrụ itewere ihu ka blenda na-akwọ ihe bịara achọ m data ọchị ya hụkwa ihu gị dị nnọọ ka blenda na-akwọ ma karọt ma galik kwaba m ihu nnọọ vụrụ obobe ihu bịa nga etinye good afternoon lekwa ihu gị chido nnọọ ka mkpụrụ amụ dị mkpa anwụrụ anwụ bịa nga ebegara achọ m data ọchị ya ịlụọla di emube nwa ga-akwaba m ihu nnọọ ka amụ nkịta gbara egbe bịa nga bịa etire m good afternoon dewe kamera n'ala gị bido ọtọ gị la azụ Let me get this camera now. bịatụ nso Chineke agbaghị ọkụ bịatụ nso wepụ ntụtụ ahụ na-azụ isi gị lewa anya n'ihu di ya tele Rosanna ihe ọwụ otele achọ m data ọchị ya ana m egwu Mba, na m achị ọchị. O tere m o buru ibu. ejuga m o buru ibu ejuga m otele gị yiri azụ ọchịcha ka ị bịara ajụga m o buru ibu onye nwe slipas iyi n'ụkwụ onye nwe ihe iyi n'ụkwụ eyi m shuu anọ m n'ọrụ gịnị ka ịrụ ha awụ m nọọsụ enwere nọọsụ otere gị akwababa n'ime ike gị ka m ga-azụ ọchịcha anọ ewu nọọsụ Bishop bịa anya aha m kwakwa gị n'ọnụ m na-ama ma ọwụ nkịta ka etiriti aha m kwakwa gị n'ọnụ na-ama ma ọwụ nkịta na ma nke ka ịgwọ gị ọrịa aha m bie gị n'ọnụ Chineke agba gị ọkụ bịara nga achọ m datọchi hia bụrụ ababa ihu bịa nga bịa agwa m sọ ọwụ nọọsụ kwe mana ihe ọbụla mere ebe a ga-aba n'ihu akwụkwọ ama m
aha gị Amụ Ugochi. gochi onye Ugochi Ogbonna. ịdị afọ ole 30. 30. achọghị m ihu ọchị ahụ n'ọnụ gị Mba, ana m achị chọọ m ọchị. ya wepụ aka n'isi gị ma ara ọgbaga gị ebe a ka ọ ga-ebido ụka arụ ọ dịghị n'ọnụ ụka arụ ebidola gị nga na gị wepụ aka n'isi gị gị bịa nga were aka lere m n'azụ ịwụ nọọsụ nna ama ma nkịta ma nke ka ịgwọ gị ọrịa ịwụ nọọsụ tara akụbacha gị n'ime ọ bụrụkodị wụọ gị tụ ike ya n'otu ike gị dị tara nga agwa m sị ịwụ nọọsụ nne gị na nna gị ha dị ndụ Mba, chai ha nwụọla anwụọla. ndụnna chai Oh, ndị ama m sị nne gị na nna gị nwụọla ndụnna gịnị gburu ha ọrịa gburu ha. ọrịa gịnị ha nwụrụ na nka ka ọ na-agadi Ha anwụghị na nka. ewu ha nwụrụ n'okorobịa na agbọghọbịa chai ndụnna Ee, ọnwụ erughị eru na famili iwe onye ebe abụ m onye Ebonyi steeti. ebe na Ebonyi Ishiagụ. Ama onye. ee Ishiagụ. ụmụnne gị ọ dị ole 7. hotele Rosanna mpaghara agbabagide ike ụkwụ na wọl wit mmanya mụọ 7 ee Ee, abụ m onye 6. Onye nke 6. o nwere ụmụ mpa gị rere tupu ya la anwụ ka ọ wụ unu adịboro Anụ m ekwuru. pagoje eje ụmụ eme bazat enwere ndị ka o rere ere Mba. Mpa m na mma m laikere. Ha laikere ụmụazị. na famili unu enwere ndị ka enwere ara nọ na famili unu ma saịdị mmadụ Mba, mba. saịdị mmadụ nwe onye kolos bidia Saa. enwere onye kolos bidia na-ekwu okwu ka nna na ị na-ekwu Mba, enweghị onye kolos. Enweghị onye kolos. Isi dịcha saịdị mma m na saịdị mpa m mma. ụmụ nwoke ole tara na gị Ụmụ nwoke 3. aha ha Aha ha. aha ha jesi m aha ha Chimezie. bịa ahụ ọ dịkwa gị nọọsụ Ahụ dị m. ya na-emekwelu ka onye agbara ụkwụ na hotelu ahụ ọ dịkwa gị lee anya ma ị ga-elewe anya ebe a hapụ ihe dị gị n'ala lee anya gị si ya gbatoro m ị mara na ị dịghị siriọs gbata ohi ya Adị m serious. Ọkwa mụnwa bịara. Achọrọ m di bishọp. ịkpọla Chimezie na onye Chimezie. Nnabike. Ugochukwu. gịnị ka ndị ataga gị n'ụwa Ha na-arụ ọrụ. Ha na-arụ ọrụ aka. onye weda ọ taala gị mbụ Weda. Mba. onye plọmba kwanụ Mba. ndị ha na-akpụ blọk ha taala gị ele ara gị siri ike The left one. ya wa ara aka ịkpa Ara aka ịkpa. otu ibe ara aka ịkpa siri ike okpu ara gị ọha ka isi amụ ka ọha ka isi ọnụ amụ nwatakịrị Ọnụ ya dị ntakịrị.
Ah, kisho no amo nwatakịrị. Ee. Okpu ara. Isi ọnụ ara. Nwatakịrị. Iji aṅa amụ. Ba Bishop. Ụdara mma na Iji agụ ụra. Ee, Bishop. Ọgụ ụra. Nọọsụ ọgụ ụra. Ewela aka n'ike mbụ shie n'imi. Ee, Bishop. M na-eme ya ọfụma. Ọgụ aka n'ike. Eshie n'imi. Iji agba ncha. Mba. Isiela onwe gị foto mbụ sendịara mmadụ na WhatsApp. Mba. Iji agha ụmụ nwaanyị ibe gị aka. Mba o. Ee. Agadi nwoke ọ taala gị mbụ. Mba. Meghee eze gị. Mee eze gị taa. Okay. Eze gadut. Eze gadut. Eze gadut. Iji eyi pant. Once in a day. Ji akpa aja otele gị akpụ. Ọfụma m na-akpụ ya, m na-akwọcha ya akwọcha. Genotype ọga. AA. Blood group. O positive. Kebi isi na nọnyere anyị. Echim Rivers State. Ị ga-enye elu dị mkpu ị na-eti. Ejuga m. Ejuga m. Onye oge ele mkpu ị na-eti gesi m. Achọrọ m ịnyụ. I want to Ị come. chọrọ ịnyụ. Achọrọ m ịnyụ ọhịa ị na-eti. Ọkwa ọsọ fịka akịrị. Onye oge tie ya ka m nụ. I want to come. Ele onye oge. Itinye achọrọ m ịnyụ ga-eti ya. Kpọọ nọmba gị. Kpọọ nọmba gị. Kpọọ nọmba gị. 081 651 93400. Congrats. Bishop. Bishop. You Bishop. initiate that touch. Yes, yes. Don't call my name. You initiate that touch from you. You put your hand on the issue. You take a joke here. If I ask you that much, take a joke here. Take a phone here. Take a joke here. My bingo. Hi. Bishop, good afternoon, sir. Bianca. Don't join the joy. No. Okay, block on my moderator. Thank you. Moderator, active blocking. Active blocking. Active blocking. Thank you.
Bishop eyi kwa makwa o. Butuom biko ablock kwa na just butuom. Okay, call ya blocking. Call ya blocking. Biko Bishop Call ya biko. blocking. Bishop na Call ya yogi blocking. biko. If you're here, we manage a year. You need to send a request. Call me blocking. Damn you. I now stand there as a warning. Moderator, yeah, over to you. Blocking. Nice one. Sure. Let me on my camera. Good afternoon, sir. Oh, yeah. Then put on that again. Weapon noise. I not there by your fan. By your fan now. The ball GC Bianga there. By your fan now. Unu ga-amasị unu were olu isi guzo unu aga-atụtụrụ isi ikpuru isi guzo gwa ego onwe unu ihe nọ gị n'obi ọwara Bishop, good afternoon. ihe ọmbụ gị bịa ebe a ihe ọmbụ gị bịa ebe a ị na-ekwu ụka iwu onye ogbi ihe ọmbụ gị bịa ebe a ka a na-ekweji isi iwu ngwere ma o nwego mutu kpiyiri onye shumeka ga-elu kpiyiri onye ndị abụkị ṅụrụla ara
I want 714 followers here because only will subscribe to this page. YouTube page because you will subscribe to this YouTube page. This YouTube channel, please. Because guys subscribe on this channel. You want to subscribe? Please subscribe or type what I'm done. Type what I'm done. Now, please. Good afternoon, sir. Machine daughter Hannah Kabak. No be on send their request. No be on a total wound. Bagote here. No brought to pigeon bianga. Onye no to us onye ko brought to no be on brought on pigeon bianga. Hello? Block other guy. Block Koya Shamsha moderator. Koya block it once. Don't waste time. Oh, my camera. Bishop, good afternoon. Lanya. No ebe window na get reflect ever. No ebe window na get reflect ever. Oh, sorry, sir. Sorry, sir. Kunu niile nọ na olu unu nọ na eti agbagotela agbago onye wara na-agba gburugburu gịnị mere? Di ọgụgụ aga agụrụ. I want na nwa m. Ebe ni wesa. Ị dị afọ ole? Adị m afọ 26. Ọkụ ịma na ihe ọbụla emere ebe a na-aba n'ihu akwụkwọ. Ọkụ ihe ọbụla emere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum. Achọ m mkpọtụ ebe a. Okay, sir. Ị dị Ebe ni agwa. wesa. Sir? Ọkụ ịma na ihe ọbụla emere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum m gaa n'iru ma eji ntabi. No, sir. Ị ga-akwụ ọtọ gị one day. Kpee zọrọ ụkwụ na machine. Ị ga-anọ one day ga-elere ọtọ gị nnọọ tinye ya n'okpuru nga ahụ pin ịnọ. Ka e were peshin ahụ zapagide ikpuru ahụ. Ị ga-amasata ya. Ị ga-eji ledo wite eriri kpachichaa ya. Bishop. Achọ m noise. Achọ m data ọchị n'ihu gị. Chọọ m ya. Gbanye egwu akụ gị ebe ahụ. Ọkwa na ị nọ n'ụlọ akwa nke ị ga-agwa m. Gbanye egwu akụ gị ebe ahụ. Gbanye egwu akụ gị ebe ahụ. Ana m anụ ihe ị na-ekwu. Bishop eweliwe. Gbanye egwu akụ gị ebe ahụ. Ọ wụ redio, aga m agbanwu ya. Ọ wụ redio, ọwụ m tiri ya.
Yo mboge bi eba. Okay man yo wala ebe na abani wa kwa zoom. To area. The way camera na la ge to area. Me ya kon no na la. Oh, chere m. To no. Asinge to no ge pro. To no ge pro ge na ifare. To no. Kelero sana. E ya le wa yen na wardrobe a chi e ka bagoko. To no gi le wa yen na wardrobe. Kelero sana. Ya yo we pu gadus. Bishop ese. We pu gadus de ya. Ese. So wo tele gadus. Ọ wọte Chineke si nye m ya. Eh. Ah, le Aha m wụ Onyinyechi. eweli we ihe anọghị na lele o. Eke netwọk mere nwa ka ewo gịnị lele ara. Lele ara nọ nwa n'obi. Lele. Ara nke anọ ebe aka nke. Ewu. Ka evuru ivu ma ọkpụrụkpụ. Ka ebi akụbachi inside. Na ịga ka ntị nkịta. Bishop, good afternoon. Ebele ebe mbụ. Mba, Bishop. Eish, ebele ebe mbụ. Don't call their terminal office. I got been about before Bishop now. Hello, good afternoon, sir. And you know what's a kaya and get send them request. No longer a kaya and no goof. No longer a kaya and no goof. Get send them request. And what's a kaya who? They la road without quarters lie than Naka get sent. Yeah, no longer a kaya send ya goof. If I for mine. Or kaya against the shop. Koya blocking once. It was that time. Nice one, FND. Hello, Bishop. Good afternoon, sir. When I come in again. Because moderator no la hana here, no type your to the eba na comment section. On your lagana YouTube follow this man because follow no subscribe or because. Ne yo mboge bi eba. Yes, sir. Akwai mani yo la me eba na bani wa kwo. Yes, sir. Apia ya bia gas with English. Akwai no here wa correct na gas with Igbo chile ka afọ ọgọ no. Translate ge yes sir, yes sir. Translate ge yes sir. Thank God nwanne ge onye no dị agọtara ihe mmege ebe a. Translate ge yes sir. The channel ga chile ka agbago ka iwe wepụrụ onye na-eso ga yes sir, yes sir. Entoto ni anishi. Apere pàtàkì educha gị n'isi gị bịa ihe ọwụ ife nke ọrụ ntụtụ gị Ntutu m. ọkụ ịma na ihe ọbụla e mere ebe a ga-aba n'ihu akwụkwọ Amaala m. dewa akara ekwentị gị na gị bili ọtọ gị la azụ Okay. na ọ dị ka netwọk dị bad taa ọ dị ka netwọk dị bad
Network the bad today. Moderator, type on a comment section. Can you unblock? Can you unblock from my side? Then in a block. Can you unblock? Elijah block of 5 people. You gave me there from top. Can you do that? You gave me as I am live here. Moderator, reply now. Una gave me moderator. Akwa Godwin no here. Akwa FNG no here. Na aju na ajuju. Una agba nkịtị. Hello, Bishop. Good afternoon. Bishop Ejima agbajiri m ụkwụ. Hello, Bishop. Enya. Ebere achọgazi ka ebere gwa m si ji ahụ. Agbajiri m ụkwụ. Ana m achọkwa n'ozi ọkwara njikwa wee bịa. Ịgbajiri ụkwụ. Gwara m sị m kpọrọ gị otu ahụ mkpa ego eji na lee ihe mere banye gbajiri ụkwụ iji ha ahụ. Abịa lụma gị otu ị nwere ụkwụ ihe. Onye gbajiri ka ọ da alụ di. Ka m nkodo ụkwụ ọwụ. Lekwe ya. Aish. Ndo wepụ ya. Ị gakwana ebe gị na-eme gị. Agara m ọrụ na-abata. So ndị akaụntụ wee na-achụ anyị. Nwamma na-akpọ ọnụ gị gị gaa na nke ya. Onye baiki kwụzi m wee na-agbazi ụzọ na-adịrị mma. Ebee ka ihe a mere? Wee danyezie n'ime gota wee merụzie arụ. O mesara gị n'ọtụ? Ụkwụ m gbajiri, a na-agba mmiri agba. M sị gị mmiri gota ahụ ọ bara gị n'ọtụ? Ọ bakwara m ọ bara. Ihe ga-agwọ ka nkụ ndo nna. Ndo nna. Etriticha onwe gị nna. Ga-etriticha nke ụkwụ ga-ego ụlọ ọgwụ sị dọkịta na nsị ya lee abụọ ọtụ nna. Nne. Ndo. Chai. Mmiri gota ya bụ ego n'ọtụ. Ọtụ ga-aṅụọ mmiri gota. Lee anya, netwọk ekweghị enwe people. Wisdom, daalụ wisdom. Biko onye ọbụla follow this my YouTube channel biko. Ifolo m type ọzọ. Biko. Moderator, kọpịa link a. Gaa pestịcha ya na inbox onye ọbụla ịhụgara life a.
Copy a link chat just now drop your inbox because moderator if you check you because oh wisdom Wisdom, alo wisdom. Ogine Bishop. menko. Gidemenko. Kpekpe Jizọs ya elolekwa onye dosakwara n'ihu biko lele ma ndị o mesachara n'ala ka anyị Kpekpe ka chị gọi là ta. Ya wele enwuru taa ka ị ga na-eshi ekwu ka mmụọ gị ga-afụta ụta na-ekwu ka aja onye mesakwara nị ọhụ onye mesakwara nị ọhụ kpa ka mmụọ gị ga-esi na-eruberigharịga gị na mmụọ ụmụaka ga na-eme ihe mana ọnwụ Chineke gbakwa gị ọkụ. Wait, don't go not on you. Okay. Good afternoon, sir. Good Ọ bụghị afternoon. ebe a. Ọkụ mana ihe ọbụla anyị na-eme ebe a ga-aba n'ihu akwụkwọ. Ama m. Nọmba 1 ị mara na ị chọghị ịlụ di biko gbatuo. Adị m serious, achọrọ m ịlụ di. Lele m anya ana m egwu egwu ma na-eche ịlụ di gbatuo please. Achọrọ m ịlụ di eziokwu. Truto. True to God. Eziokwu. Ya nwe kamera na bili ọtọ la. La na-azụ ọfụma. Lewe anya na front, lewe anya front. Nọchie na ọfụma nke apata ichere ego rere arịga. Ihe ọdịda ọjọọ adọghị. Mba. Ya were fonu gị. Ihe nọ gị n'obi ọwa ara. Si ihe awa ara. Ọwa m. Iwe onye ebe? Ama onye Imo steeti n'Okwele. Ebe n'Okwele? Ọnụ Imo. Ebe nọ n'Imo? Okwele na ụmụdịrị ihe ọma. Bịafọle?
Adam 28 years. Ijo mo le. Amụbe m nwa. Lụọla di. Mba. Ije agwụ ụra. Mba. Mmadụ ole hụrụla gị anya? Ọ na 5 people. Otele Rosanna. Tụtụrụ ọnụ nwa ara. Ele ka aka aṅụwa aka ịkpa kọwa aka nri. Ọ nke aka nri. Otele Rosanna. Eji aṅụ aka nri a. Ọ ndị mme na ha yiri mba ahụ. So ịma ha na-eme gị ha na-aṅụkwa. Nne gị na nna gị ha dị ndụ? Ha abụọ anwụọla. Nne m do nna. Nne m do nna. Enwezi nne gị na-agbazi mbọ enye ụmụ nwoke ara amaghị lụọ di m nweta ụmụnne akwa ya. Mgbe m nọ skuul ka m mere oyi kamgbe ahụ. Mgbe ị nọ skuul ka aṅụ agha ara. Mgbe relationship ndị mme na ha mere relationship. Do nna. Nne gị na nna gị ha nwụrụ na nka ka ọ na-aga gị? Ha nwụrụ na ha akaba aka. Ha akaghị aka nwụọ? Ha aka. Mma m dị 50 years nwụ. Ọnwụ eru na family. Aha gị? Okwuchukwu. Okwuchukwu onye? Ụzọma. Iji aṅụ amụ? Aṅụtụbe mbụ. Onye ara gbaga family mpa gị ma nke mma gị? Mba, enwe. Ndị na-eji apa wee gịnị ka ha rụrụ ụmụ skuul ka ọ bụ ndị nwere aka ọrụ? Ha ụcha biznesmen ndị na-atụcha na-atụbata ahịa. Ị nọ skuul ndị biznesmen na-atagharị? Ha nwechara shop oge ahụ. As a student ha na-ata n'oge nna ha. Mmadụ atọ anọ na Naịjirịa. Okay. Ugbu a na-enwere onye gị na ya yi gị ọyị kwere gị nkwa ọrụ? Mba, kamgbe ọ tere. Chineke agbaghị ọkụ. Debịa nga abịa kwụsịrị ebe ndị ọ ga-ajụjụ ndo. Fata m otu ibe ara bịa nga agwa m sọ ọgwụ ha n'aka ịkpa. Simple jee fata m ọnụ. Ị na-ama ma ndị biznesmen tara adịghị ha. Debịa nga fata ma lekwa otu isi macha mma nnọọ without makeup. Ndo nke gị enwe ngo nnọọ ka ha nga. Ijikwa eri nri? But I'm like ịṅụ slimming too. I'm like ibu. Lekwekwa akpa nwa gị. Ị na-aṅụ na swimming pool, elobekwe dị emube nwa gada ana m anya ga-enwe nto. Lekwekwa akpa nwa gị, Chineke agbaghị ọkụ. Ngwa atabacha gị ime ga ya ga-enwe ka ọ nke iji eshepụrụ onwe gị ka asị wo iji take care of your body. Ị ga ya ga-enwe swimming pool. Nwaanyị emụsịrịla ụmụ na-adịghị o ji onwe ya eme again ga-ebido na-aṅụ ihe ndị lekwekwa akpa nwa gị nwa. Chere Chineke agbaghị ọkụ. Ọnụ nne gị dị ndụ ọ ga-akọwara gị lekwekwa aka nwa gị ịṅụ ha swimming pool maka ụmụ nwoke ahụ gị na-ewọta ntam. Ịkpa nkụ ya si nụrụ nnọọ nye onye mere autopsy. Ịhụta ngwere wande gị dọsa ya ụkwụ n'aka gị hụ otu ebe aga dị otu ngụ ngwere ịbịa nga bịa gwa m sị eji aṅụ swimming pool gbakwa gị ọkụ. Ije agụ ụra? Ije ezu oshi? Mba. Ị lụọla ọgụ maka amụ mbụ? Mba. Ị gbaala akwụla mbụ? Mba.
ebere gugu Mba. achatọ enwere ndị otu esi chaa ya acha Achara ntakịrị. ebere gugu dịsa achara ntakịrị ekpechi ma achara Mba. ọkụ otele ebe a na-ebe bụ ịnọ ọgụmaga elekpe ochie emegochi emeghị dọm bịa nye ma amụ bịa nye ma elekpe ochie emeghị ma ọgụmaga Ọ ruole more than 3 years m na-emebe, so uche m anụzi ebe ahụ ọzọ. ọ ka dịkwa ndụ Ọ dị ndụ, the feelings na-abịa, but feelings m bịa m gụọ egwu chọọchị ya apụ. ọka iti eji egwu chọọchị egbula mmụọ ọtịta ele abụghị na-agụ ma ọgụmaga Ọ egwu Gozie Okeke. gụọrọ m otu nwoke ahụ mara ihe gburu ahụ telere Enwere ike m na-asị wasted years so foolish. ya wụrụ otelege ka egụgara wasted years so foolish ya evuru otelege akụgara ya wasted years so foolish otele na-anwụ nwa agbọghọbịa dị ka gị ya atụtụ otele tasata ndụ mmanụ ya atụgbe egbenye wasted years igbe nọ yunivesiti gị bụ uru ịgụrụ onwe ya apụ wasted years ya wụrụ ugbo eruru ịlụtu ga-ewere wasted years afụrụ otelege ọnụ ịgụgara otelege abụ Gozie Okeke mba ị gara akụrụ ya ihulata na-enye ụmụ Jehova akụrụ ọtọ na-ele ego onye arụrụ ala ahụ ị gara akụrụ ya nke a gọra na otele gị ihulata na-enye ụmụ gụmara ya gara ịgụrụ ya wasted years so foolish otele gị na English Chineke agba gị ọkụ ị gara akụrụ ya ihulata na-enye ụmụ Jehova akụrụ ọtọ na-ele ego otele arụrụ ala ahụ onye ahụ ka abụ aṅụcha ga na wasted years gị bịa gbu a so foolish genotype gị onye wasted years genotype gị genotype gị Chineke agba gị ọkụ Okay, sorry. Ewela iwe. blood group gị O positive. nke otele ọ ghala gị mbụ Mba. ị ga-enyela ụdị mkpu ị na-eti Ọ teela, anụ m echitewo ihe ndị. ele mkpu itiri m na ị nọ wasted years ị bịa sị m o teele ele mkpu itiri nwoke ọ gwara nla ikere gị hụ gị ga-amara ma ọ ga-alaiki Baby, I want to come. so I want to come. kwuo ya n'Igbo Achọrọ m ịbịa, jijesie m ike, achọrọ m ịbịa. achọrọ m ịbịa jidesie m ike achọrọ m ịbịa ka hụ aja kpalapụrụ akpụrụ ya akpụ otu oyi congratulations gbakere ekwentị gị ịchọga onye nọ Naịjirịa ka onye n'obodo oyibo Onye ọbụla Chukwu nyere m. gbakere ekwentị gị congrats 07032595130. Hold up. Gents, onye ọbụla kpọrọ gị listen to me, very serious. Be careful how you communicate. Nawata, ekwekwala ka i were ọtụ gị gbaa ego aha na WhatsApp. Ọ him dị after. Ọtụ nwaanyị ugwu nwaanyị eji Chineke no matter ego onye nyere gị eji Chineke gị ọgụ onye dị serious ga-alụ gị. Almost ejide contact gị na-eme business. Somebody can decide to come around. Be careful of 419 people. Ha bịarute marakwa ihe na-eme na baanyị otu ị na ọbaanyị ọ bụrụ onye na-aba anyị ya mekwere gị infact make ya entry any police Anọ m Lagos ka m. Okay, onye wasted years gba gaa n'ihu kpọọ ya 07032595130. congrats Thank you. nọ life ngụ na-ewerele fonu kpọwa nwatakịrị onye wasted years ụnụ anọrọla nga ugbo akpọwa dizgialụ nga mena ya nọ nga na achọrọ m ịbịa ụnụ ewere fonu kpọwa nwatakịrị nna nyere ego biko ụnụ folo dis akaụntụ na YouTube folo na akaụntụ na YouTube folo na onye akaụntụ a na YouTube biko nụ iji Chineke yu na enidere followers here ifolo m gaa na that comment section na that YouTube type ọra m don enwere vidio nọ dị a type ọ don
Type of MC Bishop I connect. Active MC. All right. Husband 1001. I see you brotherly from another mother. Nice one. From another mother. Nice one. Onye akpọga m Haruna. Eji mpaghe ụwa ọzọ ị ga-ala ị ga-ala ụwa ndị Awụsa. Onye abịara nga akpọga m Haruna ụwa ọzọ ị ga-ala ụwa Aboki. Ị ga-arụ ọrụ shumeka. Ị ga-arụ ọrụ shumeka. Ka ị bịara nga akpọga m Haruna. All those people you them gift, I want to say thank you so much. I really appreciate all those my gifters. Ekele munu niile. Because you all are full, everybody will my gifters. Then if not a comment section, because be active. When you all type of active MC Bishop, follow that person once more. Follow that person. Because don't be cheating in your way. Because by your hand, they go back. Wisdom, Dalo. B, I see you, Dalo. Bishop, good evening. Ngwa, clean your screen phone, or give the phone up as I can now off ma. Okay, come on, easy. Yeah, what I I'm told that on, touch. Bishop. I told that touch. Don't know whether I put outside there, whether I put outside. I'm calling you. And therefore, then, 26. okay, man, you know what I'm about now, but you are from Gani room again. Yes. Yanne, ne Gamonte. Yes. Even I need this serious, but to Bruno Biniana, but you are from what to Quere Mubua. Car, you met, I guess, him need this serious. Gawani Bishop. A petition on your eye. I'm Lagos State. The way coming again, like a Lara Mejibazo, as with the book, get on Noram. Hotelero Zana. Yeah. Lazo. C'è da solo di ci chiama Lazo e Paca. Hotelero Zana. Ya ishi na family ngandi hotel yela ngandi nwara. We Paca no ebe e no we Paca no no ge. From ga he ko. Ani ki tam guto gi ya ni diso ki shi apo. So no le ma ya hia. So no le ma ya. Wa chi obuba bịala n'ụlọ mmadụ. Ya nne gị ọwa onye ohi. Mba Bishop. Ele ebe ezutekwere n'ara ki. Arụrụ ya arụ. Mba. Anwakwala nwe ji na onye dị ashị ma abịa. Kwenu anyị mgbe agụ. Okay. Ejinakwara onye ashị ma onye ọbụla ịhụrụ ji ihela vurukwa ara gị gbamakwa. Chi jikwe gị gazi na onye ahụ anaghị kụkwasị ya n'elu imi n'abalị ọnwụ dị ala. Akwenu ihe mgbe agụ.
Bishop. It got it. Oh, tell Rosanna. Weapon Akanuku, gave a Makanuku Chileka Magoko. I don't want to pay Purotunga. They wrote to Akachidena, wrote to Akachidenuku. I'm more a parent. Yeah, will have follow you. Ah, Chika. Chikonya, Chika Dibia, Austin. therefore, 26. you want your bed, Anambra State. a pen Anambra. Abagana. The Bishop on your line. Lagos State. The Mola Manola. Mba. The Lubo Lady. Mba. The Balakulam, what makes you cool? Mba Bishop. You want a vibrator. Mba. It's a man wine and wine. Mba. Nigga, not Dendo. Bishop. Magan and Pagan had Dendo. Hakania, yes. Or gonna have Mba Sombi na Lagos. Jenny Kane on Lagos. Mnarụ ọrụ. Oh, no, get a can, I guess, in an honor. One year hook up. Nna m lash extension. Emula. And when they hear Anna, yes, and on him, I walk on Momo. And on a barn. Mba, nka na-amụ ọrụ. Why you wear a gig, you got more cake, she papa, ya already get last extension. Bishop, ọnwụ otu o si daba. But I wish you can still change it. You can still make things amended. No? All right. Okay. Now, you can all have come and Mba Bishop, m kwụsịrị na second. Ele hotel ị na-aga n'abalị. A na-akwụ m aga hotel, enwere m ụlọ ebe m bi, ana m ehi n'ụlọ m. Okay. Ụmụ nwoke ole tara gị? So abụọ ndị mụ na ha date bụ Aha ha. Chukwudi na Chukwuemeka. Iji aṅụ amụ. Bishop. Ọnwụ amụ. Ị ghọọla onwe gị aka n'ike mbụ shie n'imi. Mba. Ị nwere eme ata ọdọ. Mba. Kpọtele gị esi ushi. Mba, m na-asị ọfụma. Akwụkwọ ọdọọla gị mbọ. Mba. Iji aṅụ groove. Mba. Ara ọgbaala gị mbụ gị gbachie. Mba. Ele mgbe otele na-eji agụ gị ọnụ ụtụtụ ka ọ n'abalị ka ọ n'ehihie. Achọ ndata ọchịchị a. Ele mgbe ọ na-eji agụ gị. N'abalị ma mmiri zoo oyi tụwa ya agụwa m. Genotype gị agịrị. Ọ AA. Blood group gị. O positive. Ifentiela mbọ. Mba. Ị ga-enye n'obi ikpu ị na-eti. Na-adị romantic. Ị ga-enye n'obi ikpu ị na-eti romantic gbukwu elu. Ele obi ikpu ị na-eti ka bịa gasị m ị na-adị romantic. Ị ga-enye ele ikpu ị na-eti tie ya n'Igbo. Hey baby, abịawala m. Baby mechie ya ike. Ọ bịawala. Okay. Hey baby, abịawala m. Mechie ya ike. Ọ bịawala. Gị na Abino ọyala mbụ. Mụ na onye? Abino gesi gị na onye. Mba. Onye ogbu ya ọ taala gị. Mba, Bishop. Okay, congrats. Kpọọ nọmba gị. Okay, 091 60 35 76 30.
Yeah, this guy they get make this thing na the number ndị mmadụ mkpụga na comment section. Ọ mgbe akụchiri my account na ka ị ga-adị happy. Akụsinachi ọ mgbe e bring down this my account get dey happy. Mgbe ịwọcha mgbe ndị mmadụ na-abịa ya ede nọmba m na-eji agazi. Ọ wee bring get down my account get dey happy akụsinachi. Ọ mpọrọ unu na life a. Biko onye ọla follow m na this YouTube page. Ifolo m type ọzọ biko. Biko. Because secondly now, I'm considering I'm going 1,000, 1.1K follower view. A guy life again at TikTok as a beginner. I want to message TikTok on a day. That is why you need radio active na the screen of your phone. Now the active na screen of your phone. How get ready go off from your life that you have stayed up to 90. And when down a 30, when down a 25, always respect that thing. Always respect it. Always respect it. Ehunania, giga off your life. Don't watch out sometime in your life. Mbia deka neglect in your life. Or we can unu. Ana meme obey instruction. Now, life for will egara. Take out this yellow something now no carry na this TikTok. Now no nenu ana say team something. Team something. Ina aga life for mad na subscribe ya. Take note. Coin onye ahụ a na-agbara ya ị na-enweta 1% out of that coin with your power tapping will make it 2. But people are there aware. I studied it yesterday night and I found out that is what it is all about. And only go see active members of a particular group na life more. They active. Only ka account again na akushie ya. You find their app na account ga adịla locked. TikTok you know access. I dere ha nye ha reason account a eji need restore ya back. That is the truth. So now, onye ọla na ebe a biko, here my page na YouTube. Somebody na akpọ Morgan, yela funny case. Ha na-eji my content na-post na their own. Ụta nọ life a na nwere ike mpụta na ndị agara post cha. Ka unu hụ na ndị mmadụ na-eme mmadụ ibe ya ihe ọjọọ ya bụ ndị Igbo. Mbịa mepezie this one because if they are posting ha na strike mo na report to my page, na report to my page. TikTok ahụzie m nwe content as if I'm not the bona fide owner. Eji Chineke yi unu niile wu ndị Igbo. Nyerenụ m aka. Ebe ọbụla ị nọ, copy my link of this page na YouTube. Share ya to 5 people ka ha subscribe ọra m. Biko, biko. Onye ọbụla m mejọrọ gbaghara, biko, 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 biko. I'm enye gị biko nwa agbọghọ bịa. I'm enye onye ya. No, I'm anyụ n'ala biko. Biko, biko.